onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke ose bụrụ ụwa dịlụ unu mgbe niile. Nyerịta na ibe unu ekele nke udo. Onye na-ekpochapụ njọ nke ụwa ha dị ngọzi bụ ndị akpọrọ nke ya bụ nwa atụrụ Chineke. O sacrament most holy, all praise and all thanksgiving be every moment done. O sacrament most holy, O sacrament divine, all praise and all thanksgiving be every moment done. O sacrament most holy, O sacrament divine, all praise and all thanksgiving be every moment done. Ka anyị rịọ arịrịọ dị nwenu Chukwu nwa gị bụ Jesu Kristi nyere anyị sakramenti nke ahụ na ọbara ya ka ọ na-eduzi anyị n'ụzọ nke nzọpụta.
biko mee ka nwa odibo gị bụ Roseline onye nke ketara oke na Eucharistia nke a ketekwa oke na oriri nke ndụ nke Kristi kwadobere anyị site na Kristi dị nwe anyị. Otito dịrị Jesu. Anyị na-ekele Chukwu ka o si wee mee n'ụbọchị nke tata anyị gbakọ ọnụ kpere nwanne anyị Roseline Isiwu ekpere. Anyị ya ebere nke Chukwu na ihe ọbụla omemgo n'ụwa bụ ezigbo ihe o kwesịrị ime site na aja asaa na anyị ga-akwụ ụgwọ ya ka Chukwu nabata ya n'ala eze ya, ka mkpụrụ obi Roseline na mkpụrụ obi ndị niile kwere unu gara aga. Amen. Anyị na-ekelekwa eze ndị fada bụ ndị bịara ji anọnyere anyị. Prince gị na ndị fada na-adị na mma, ezinụlọ unu na ndị fada na-adị na mma, na ọ bụla nwere ike na ịmaga the worth of their presence this night. Ọ bụrụ na ọ bụ during the day like that 11 o'clock mass anyị nwere echi, ama aghọta ya ọfụma, mana ha nwa ndị anụnwa bụ almost ndị a na-etokodo ha na nna na nwa na Nsụka Diocese, even the ENUGU state as a whole, mana ha bịa ịhụma m ga-abụ nwatakịrị n'agbanyeghị na m swegoteme n'ọbụna because of this night, the presence of this priest, emememe m ga-abụ ezigbo nwatakịrị. So anyị na-ekele very reverend father Anene Ona nọ n'etiti anyị ebe a. Deje anyị na-asị ya gana. Deje anyị na-ekele very reverend father Dr. Emeka Ngwoke. Unu hụrụ ya ka ọ nọ? Unu maara ihe anyị na-eke ya mgbe ọ bụrụ ọ lekwetara akụ parish niile na dị narị. Dada Emeka Ngwoke, you are welcome. Chukwu gọzie gị. Ka ọ dị ka. Anyị na-asị ya gana. Welcome. Anyị na-ekele very reverend father Tim Emeka Asogwa, but ya bụ the chief celebrant of today. Unu anaghị akara ya aka. Anyị na-asị ya gana. Chukwu gọzie unu iwefute time this night to say this mass in honor of our mother Roseline adịghị ezi. Unu Darren, Ifi, I know that you're a good man. I know such people could be here. Darren, ahụrụ m ndị OHODO. Mkpọde ha na-enwe m ike ime mistake. N'ọbụbe na mme mistake biko n'ụgbaghara m. Onye m kwesịrị ike m eke. Maka na ihe a ka ife anyị kụziri m, maka na ọ lata ha na m enye microphone ya kele mere m ndị OHODO. Ọ sị na onye ya kpọrọ ha ma ọ bụ na ya akpọta aga ha aga go biko go gbaghara. Ewere m ihe ife anyị kwuru, unu biko unu gbaghara m ma ọ bụrụ na m akpọtago. Prince, you will best address them. Ahụrụ m onye dịka Barrister Wagner, the PG General n'OHODO. Ya kamara ya ka na ọkụmara ọtọ. PG General, welcome. Ahụrụ m onye dịka Sir and Lady Peter Okwute. Ahụrụ m nwunye ka o so ya n'azụ. Nso onye bụ nwa agbọghọbịa na-abata ihe a. Nso ncheta na oshi obodo ibe alata na. Nso tiketi ọsọ m na ya gbara m, ọ bụrụ na m misiri flight. Anyị na-asị ya gana. Dejen. Ahụrụ m nwunye Sa Ugworu, Saklu Ugworu.
ahụrụ m onye isi ndị town planning na Igbo etiti ndị OHODO na-akụ ekwa na na-etiribeghị emiti ememie na Julian anyị hụrụ gị kwunye ọtọ ka ndị OHODO hụ maka welcome no ekwuo m sị na m ebe m na-amarịa permission o meghe na endorse na m ejekwa local government chairman sịsị wefuru ya anyị nye anyị onye je arụdo anyị kpere anyị be anyị ka ọ ghara imebi ha local government chairman. Otito dịrị Jesu. Biko ụmụnne m na-asị m ka anyị meme ọsịsọ na anyị ga-anọtemeka mana ahụrụ m Ifeanyị Isiwu nwa m ise ọtọ since m ise ọtọ nwụrụ na ya na m ahụkwa Ifeanyị Ifi welcome. Finally asịrị m na ekikogo m ya na until maka na amagọ m n'oso n'ọnwụ ọ bụ ya bụ onye ndị OHODO niile jere n'opi ga-ehe nnabata mgbe ọ gụchara akwụkwọ ma ịhụmanụ ọ dị so simple so welcoming so magwo amam how to describe Sir and Lady Roseline Isiwu. They are here. Anyị na-asị ha gịnị ọ bụ ya bụ ndị a m sịrị ndị OHODO unu jee ma ụda ka esi eleta nwoke n'aka nwaanyị a. So biko ana m asụ unu biko Beijing Efi Prince anagoma m permission ịbịaza na ikele ha niile sị ha na onye fada mere omit sị bịa blame eg na ọ bụ m ka ha jee blame. Thank you Ifi, you're a good man, very humble. Ịhụmanya ọ ga-adị nnọọ ka onye Chukwu gọzie gị. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Ụnụ ahụ ga na fada anara m bụ onye riri ọkpa m yipụ ahụ na ọ gara kelechara onye ọdịgịnị. Biko Reverend Father Aneno na Ima Deje, Reverend Father Dr. Emeka Ngwoke Deje, thank you so much for coming. Reverend Father Dr. Emeka Asogwa Deje, and my very PP, my parish priest, Reverend Father Dr. Ima Nwezi Imaka Deje. Amagom ne Iyabo family, the priest in the Bible, part of my family. I think I'm surprised in the head on any answer. Amagom ne head jano because obune ufo any make battle, no jadaramana. So they jane. Ka Father the parish priest and and I stand on what he said. Ka no nye kig by her onye kiri deje onye kiri deje unahu ka OHODO no name and the kati daran and the choir daran une man gunushi je gbakuta anyị na mgbede ha je nọnyere anyị na the Vigil mass unahu gị na aga na ọhọkwamara na abụ echi ụmụ gafụ a na-eme bụ atịlia m obejiri elu so na ma asụnụ ka nọ na-eme masavat deje na agbasa ụka na anyị ka ya nọ n'onwe ha na ndị ja n'otu na the vigil mass continues. The vigil continues. Okay, thank you very much. Anyị kamara ifie ka ọ bụ the prince Chinyerugo one and make a leg and do quick daran amagom na echi nunu ji abịa n'oge biko imemi mkpama handwriting ahụ mara akpa ndị kati daran anyị ekene fada ka o si wee hafụ anyị chụọ aja ya nwe masa fara thank you. Onye nwe anyị na onye elu unu
ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa agụsigo, lawa n'udo. Amgasia emewo agamebili la kurunam kurunam amgebili agamebili si amaramo amgebili la kurunam amgasia mewo hallelujah amgebili la kurunam amgebili la kurunam Amgasia emewo Jehovah lemo emewo mo Kibangaramo emewo Onyewe mulemo emewo mo Kibangaramo emewo mo Iwe gidio kojoro emewo amaragiri data emewo asimi wegi dajo emewo onyewe mgbara mo emewo iwe gidio kodano emewo
ekwesịghị m ka m gbanwa gị ekwesịghị m ịmụ nwa gị nwa rụrụ arụ ka mbụ nwa mmefu ka mbụ iwele chọma ya wee chọọ m wee chọta m n'ime mmehie m akpafuru m n'ime mmehie anọ m n'olulu ọnwụ nwa mmefu ka mbụ mana ị chere m chọta ebe m nọ n'ime mmehie na-agagharị n'ime mmehie amazighị na onye kere m ka Jizọs wee si n'igwe bịa gbasa aka ya wee nwụọ n'ihi m onye m ndụ ebighị ebi afụfụ kwesịrị ịfụ ka o furu n'ihi ọta ekwesịrị gba m ka gbara n'ihi mmanya gbara ka kwesịrị nye m ka nyere ya n'ihi ụtarị ekwesịrị pịa m ka pịara Chukwu awụọ awụọ Chukwu okike awụọ awụọ Chineke ime ya nwụrụ m awụọ awụọ Chineke ọ bụ otu aka isi fụ m n'anya asị m iwe gị dị ọkụ dajụ emeghewo amara gị rịdata o emeghewo onye nwe m gbaghara m onwe emeghewo asị m iwe gị dị ọkụ dajụ emeghewo asị m amara gị rịdata emeghewo ịdị emeso m otu m si emeso gị ịdị emeso m otu m si emeso gị abụ m nwa rụrụ abụ m nwa kpafuru akpafu maka ịgụkọwa mmehie m ọnụ ịgụkọwa mmehie m ọnụ elebe nke ga-ebido bido maka arụ m niile bụ mmehie ije m chere eje bụ mmehie okwu m kwuru ekwu bụ mmehie anya m lerele bụ mmehie mmeri ọrụ m niile bụ mmehie mana iwekwara n'obi nwa imeso m otu m si emeso gị nke m ji eme n'ụwa gwụla aka m ịbụ onye nwụrụ anwụ amara gị dị oke egwu n'isi m Chineke iweli aka gị elu otu m si emejọ gị ị ga-atịbịa m ka m tụọ Chineke mana ị na-agbaghara m i were pensụl dewe mmehie i were nụ pen dewe mmehie eweta teepu meshowe mmehie etinye ya na meshin meshowe weti ya anya ga-akọtụ ya ga-afụ mana lee n'otisi wee lecha mmanya wee zọpụta n'ụmụ ezi nna m ụwa Jesus.
because of my sin you left your throne above. I cannot because of my sin. Because of my sin you died on the cross just to set me free. I was lost in sin, but you sought and found me. I was in a pit of sin, but you sought and found me. Nimalulume kamudabaraje, mani chorambia. Ona puta wamna lanka pitime, watiye wakwabuto ni manumta. Ekelano tuto dirigi chukwanyome. Is it now? Is it now? Is it now? Is it now? Oh, is it now? Is it now? Oh, is it now? Is it now? Is it now? Is it now? Oh, is it now? Is it now? Oh, we're going to wear up your man like you see you were. Oh, we're going to for a moon and a kiss it from. Epasim Kabwa Mabua. Nisirimba abula buam. Hey! Kedi unanya karirika. Pandumi unanya karirika. Namanu tomorrow do ya nyanya. Iunanya kene wegin to ball. Iunanya kene wegu yitata. Iunanya kedi abube. Watabulam siri mejogi opigida juo. Watabulam siri baswagi wenna baharam. Ewe kwalam me bleto mumu. Lena yane lobe no bara waturu. Wale ya sachomo. Eza sachomo no bara waturu. You search in the Bible, your blood washes sin, even it is like black as charcoal, it will wash it white as snow. I've come before thee. My garment is stained. My garment is rotten. Ha! Wash my garment, Papa. Hey!
Chukwu na bịanụrụ onye kere ụwa bịanụrụ anyị eze m bịanụrụ onye kere ụwa bịanụrụ anyị eze m bịanụrụ onye kere ụwa bịanụrụ anyị nna m bịanụrụ onye kere ụwa bịanụrụ anyị nuru n'olu anyị onweghị mgbe ike mmadụ ga-akarị n'ike Chukwu onweghị mgbe ike mmadụ ga-akarị n'ike Chukwu eze bịa nuru chuma na-eme mma bịa nuru n'olu m Jehova bịa nuru ọ dị mma na m ụtọ bịa nuru n'olu anyị Isiri mukwa n'ọnụụzọ geme Isiri mucho na muga chota Isiri murio na muga yota Abịawo m n'ọnụụzọ gị na-akụ aka bọm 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 Ebube bara igwe me ọ dị mma na-eme mma merụ m ọnụụzọ ihe nweta ya aka na-agwọrọ merụ m ọnụụzọ nke bere gị oturu anyị si dị iche iche ka mba anyị si dị otu ogologo I have a God who never fail, who never fail, who never fail, forevermore. I have a God who never fail. I have a God who never fail. I have a God who never fail, who never fail, who will never fail. Hey, forever. Glory to you. Heaven. I have a God that cannot fail. Hey, say it. Oh, say it loud. Glory. I have a God that can never die. I have a God that can never change. I have a God who never change, who never change, who will never change, forevermore. Governor, oh, my fair. Even president, oh, may disappoint. But I have a God who cannot die, who will never fail, he will never fail, forevermore. Sing with me. I have a God who never fail. Hey, I have a God who never fail. I have a God who never fail, who never fail, who will never fail, forevermore. If your God cannot fail, can you join your hands together? Oh yeah, come on, hit it. Aha, aha, aha. Oh, glory to
God will turn your sorrows into joy. Because there's God in heaven. I don't know what I've said about you, but there's God in heaven who can wipe away your tears. He will not fail. He did not fail others. He will not fail you. Come on, put a smile on your face. Look at your neighbor, say, my neighbor. My neighbor. Put a smile on your face. Nothing they have. Say, listen, say, here. Anyhow you can dance to Jehovah. He's worthy. I have a God that cannot fail. Oh, you will never fail me, Lord. I know you will never fail me, Lord. I have a God who can never fail, who will never fail, who will never change forever. I know my mother may disappoint me. Even my friends may run away. I have a God that cannot fail me. He will never die. He will never lie forevermore. There was a time I trust my friends and they all disappointed me. But Jesus cannot fail me. Oh, Jesus. Are you looking for job? They say you will never have a child again. I tell you today, the God will change your story. He will never, never fail. He will never die forevermore. Come on, sing. I have a God who never fail. I have a God who never fail. I have a God who never fail. Who never fail. Who will never fail forevermore. Yeah. Heavy, heavy. On settle out. Emobulisi. Onokada. Onobula. Onobula. Emobulisi. Mwa dama Jesus ebu. Mwa. Mani na konobi. Mani no nilo. Mani no noche. Ili oto. Oya. Hije. Hije. Hebulogi. Sele. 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 Hije. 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 Chris. Oh. Okay, mo. Ikoro wa no fairly well. Lord, we salute your majesty. Biko onyana ebilo she leji kono cha mero padare no. Shift to. We get the other side. I want you to dance unto the Lord. As you're dancing, something is happening in your father's house. Any wish in your father's house. Holy Ghost, fire. Hiba. Listen. Lord, we bless you. Glory. Amen, hallelujah. Come and join me, sing hallelujah. Come and join me, sing hallelujah. Come and join me, sing hallelujah. Are you sure? Obu no me choma melegi kwa puta no wo. Come and join us and sing hallelujah. Amen, hallelujah. Come and join me, sing hallelujah. Yeah. He gave me wine, he butter my bread, and also sugar my tea. He gave me wife, come and join me, sing hallelujah. He butter my bread, come and join me, sing hallelujah. Hey.
Jehovah mercy and mercy. Hallelujah, amen, hallelujah, amen. Amen, hallelujah, amen, hallelujah, amen. Onye wanyi na dozo no be wazanye soro ya welo. Are you ready? How would the member of Jesus say? For very soon the rapture will sound, and then Christ shall rise first. Going up, we go, we will look in anywhere. Abu Abu, the Moses. Amen, hallelujah, amen, hallelujah, amen. Amen. He gave me peace of mind. He gave me peace of mind. Amen. I am a winner and not a loser. Amen. Are you sure? I get money and no more a poor man. Amen. I never been a woman. I go amen, so I go amen. He gave me peace. He changed my story. Amen. Are you sure? He gave me money. I am no more a poor man. Amen. I will not die by accident. Accident is not my portion. Amen. Are you sure? Amen, hallelujah. Amen, hallelujah. Amen. Sell it. Give it. Oya cho. Sell it. Aha. Heavy. Lord, I worship you. Lord, I give you all the praise, Emmanuel. I love you forever. Lord, I give you all the praise. You butter my bread, Lord, and sugar my tea. Amen, hallelujah. Amen, hallelujah. Amen. Hey! Anya mmiri mụ ga-abụrụ m ọchị. Anya mmiri anyị ga-abụrụ anyị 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 ọchị. Ọ bụ na ị kwere nke a, tụrụ Jizọs igwe. Hey! Anya mmiri ga-abụrụ m ọchị. Anya mmiri m ga-abụrụ m ọchị. O tego aka mgbe m bere akwa ahụhụ. O tego aka mgbe m ruwere uju. Ụfọdụ na-asị m gasozi dị ka ụwa m. Mana taa, chi ma gbanwewo ọnọdụ m. Ọnụ pụrụ ụjọ na-ekuzi m ahụ. Anya mmiri mabụworo m
Come and join us and give him praise. The Lion of the tribe of Judah. Thou will look and answer by fire. Look and answer by thunder. Thou will look and change my situation. Thou will look not what he prays. Hey. Onyedika Jehovah. Onyedika Guneshaba. Why not come and celebrate Jesus? Who is like unto him? He's the only one that put a smile on your face when people think you cannot smile again. Jehovah is your name. Jehovah is your name. Mighty warrior, great in battle. Jehovah is your name. Jehovah is your name. Jehovah is your name. Mighty warrior, great in battle. Jehovah is your name. Jehovah is your name. Jehovah is your name. Mighty warrior, great in battle. Jehovah
sweet names in your language. Aya. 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 Everybody, open your mouth and call him names. Ije. Abba. Abba. Hey. Hey. Lord, I give you the praise. You are worthy. Mighty warrior, great in battle. Mighty Jesus is your name. Lord, I worship your name. Lord, I give you thanks. You have done it again and again. Hey, Jehovah is your name. Ọgbọ́n wike buru dibia. Omere onye isi wee ụzọ n'ezie. Onye isi agha, agụ na-eche mba. Jehovah is your name. Mighty warrior is your name. Hey, El Shaddai is your name. Mighty warrior, great in battle. Jehovah is your name. Come on, sing. Jehovah is your name. Jehovah is your name. Mighty warrior, great in battle. Jehovah is your name. Hey, heavy. Otu akori. Alright, come on, put a smile on your face. Hey, hey, Tonuja, Ebolile, Asusulile, Yeni Nene Kume, Tonuja. Ebolile, Asusulile, Yeni Nene Kume, Tonuja. Let us give him praise. Let everything that praise the Lord. Wherever you are, just in few minutes, lift up your hands and worship unto him for his word, for keeping you alive. For he that knoweth you knows everything about you. Yes. Aya. Tonuja. Ebolile, Asusulile, Yemine Nekume, Tonuja. Are you ready? Oh yeah. Come on, give the Lord a dancing of EJ. Aha. Shake your body. Aha. Sell it. Yeah, move it. Mumba. Hey! Oh, Jesus. Oh, my soul, oh, my soul, oh, my soul. Oh, my soul, oh, my soul, oh, my soul. Oh, my soul, praise the Lord. Oh, my soul, praise the Lord. In the morning, praise the Lord. In the evening, praise the Lord. Every day, praise the Lord. Every night, praise the Lord. Every night, praise the Lord. Every day, praise the Lord. In the morning, praise the Lord. Praise the Lord. I know I must praise him. That is why I'm alive. You know Abba? You don't know where? You don't know Port Harcourt? Are you in Lagos State? All over Nigeria, all over the world. Praise him. I will praise him. Praise him in the morning, praise
mercies endure forever. For his mercies endure forever. He has changed my story. I am no more a beggar. Oh my soul, oh my soul, oh my soul, oh my soul, praise the Lord. Let everything that praise the Lord. Oh my soul, praise the Lord. Praise him in the morning, praise him in the day, praise him on the night, hey, praise him in the afternoon, praise him, I am praising, I am praising, I am praising, I am praising, for his goodness, for his mercy, for his loving kindness. Come on, praising, praising, come on, praising, everybody, let us praising, Hausa, let us praising, Yoruba, let us praising, Delta, let us praising, Igbo, let us worship him every day, every night, every day, every day, in the morning, in the evening, praising. Hey, woman. Onye nwe maga maja gị ma n'ụtụtụ na